Machu na Malugi, Chukwu gozie gị n'ego, Obalugi Christmas, Iva mani Chukwu na Malugi melobodo gị. Maka na ọ bụrụ akonye ranede, na ọ bụ ka onye na-eme ọ na-ede n'ụwa, ka onye na-eme ọ na ndị obodo be malia. Ị na-eme mma n'obodo gị malia, ị na-eme njọ n'obodo gị malia. Iwa manke Chukwu na-emelụ gị nwanne, ezi nwanne biko gị leta obodo gị. Maka na iwe onye na-emelụ obodo keji ama onye ọ bụ. Onye gbolo melọra nwere iwe. On 7th of January 2023, Chief Joachim Nwogu Ugomboku, a great son of Umocham of Umbuku Ihile Autonomous Community in Mbaise, and one of the illustrious sons and distinguished personalities in Ihile and Mbaise at large, was honored with a special chieftaincy title by one of the most revered kings in Igbo land, His Royal Highness Eze LN Mbah Eze Udowan of Ata-Igbo Umuzombo Ihile Autonomous Community in Arochukwu local government area of Abia State. As expected of a man of his caliber, Ndihile, friends and relatives from near and far, even those from abroad, stormed Arochukwu to witness his coronation. It was nothing short of majestic splendor and spectacle given the occasion of His Royal Highness Eze LN Mbah 70th birthday and 23 years on the throne. It was an elaborate event, festivity, given the array of activities ranging from gospel concert featuring popular gospel artists of Igbo extraction likes of Mercy Chinwo, Choma Jesus, Paul Nwokocha, Fenesundukwe, etc. Talk of special appearance by Nollywood great like Nkemowo, and having Honorable Ukwu as the master of ceremony. The highlights of the event included book launch bearing the autobiography of Eze LN Mbah, the cutting of the unique and gigantic anniversary cake, and of course the chieftaincy installation. The occasion started with a special Thanksgiving Mass for His Royal Highness Eze LN Mbah at Mater Misericordia Catholic Church, Umuzombo, built by the quintessential monarch. There were bishops and priests from far and near who graced the altar. The gospel extolled the virtues and exceptional philanthropic humanitarian services of Eze LN Mbah, our own brother, on whose behest we attended the occasion. Chief Joachim Nwogu attended the mass with his beloved, elegant wife, Chief Rosemary Ogonnaya Nwogu. To them, it was more than a chieftaincy title. It was more of a family affair, given that Chief Joachim Nwogu is a brother-in-law to the celebrant, His Royal Highness Eze LN Mbah. After the mass, everyone proceeded to the magnificent reception venue, which you can hardly recognize as a field due to the setup, the brilliant and artistic decoration and props. It was a breathtaking atmosphere, so colorful and ecstatic. Money good sha. Enjoy the highlights, especially the moment when our own brother, Chief Joachim Nwogu, was coronated. It was a glorious outing for the people and the guests of Chief Joachim Nwogu. The date of confirmation
of Chieftaincy Title. In accordance with the tradition and usage of Ata-Igbo, Autonomous Community, which is AHO1, in order to do government in Abia State. Eze LN Mbah, HRH of Ata-Igbo, Autonomous Community, by virtue of the powers conferred on me as a ruler under section 19(1) A, B, C, D, E, F, C, and G, Nigerian Autonomous Community number 8 of 1991, do hereby confer the title of Chinyereugo, Ata-Igbo, Yes, sir. Chief Joachim Nwogu is a Michigan-based IT specialist and entrepreneur with penchant for youth development, human capital development, and community service. He is the founder and CEO of 3N Solutions Network and HRH Limited. Forever. All the time. You gave me everything that I have. For this honor. Thank you so much. I lost my voice having fun. So I'm going to let the wife say Chief, look up. Don't worry. Don't worry. I have more opportunity to think. Bring the mic. Bring the mic. Open up because see your baby, see some now. When I got that mama, when I leave your nana, it could believe when I touch Canada, because I'm a carpenter. I feel it before the Nigeria. I'm walking boutique and no more than for this year. The boys will be beefing and we are on a total. And Miss Abalona, no for my Atonato. I should buy a Tonato. Now I'm level 6. I can neck and net to Puna hustle and match up with TV. Only for each of them whenever no age when I wear. And do age go for Bego, age about Boy, guy, kill him doings. Just in the good doings. Or do you find them in the movies? Conscious social doings. I sign all of my doings. So I'm called one of the bees. The convoy that we're moving. Conscious social doings. This program of the is very, very special. And so I want you to be very, very grateful to God Almighty for making you a part of this. Today, so I got school. I'm going to go over the time. No one will be one more. Most of that getting into the guy. I want that getting into the machine. I want that getting into the game. I want that getting into the game. I have to see a business to have it. In your mother, you are. Or only members of our
Ata-Igbo, you're highly welcome. Chief Monica Ata-Igbo 1 for half year, you're highly welcome. And of course, Chief Udoko Mubiko, Umonna Wesu. Ata-Igbo Kingdom, Eze Linus Mbah, KSS, Oyele Kotarina. Mujakweri Chibuani Avo Ofa Vareto Garaga. Na ihe mere today we had it different. No, I just smoke. No, it's not close to him. No, I think I just smoke. Chief Tomba, Yesudo, one to me. This man has done a lot of things to this community. Abraham, we own him. Take the background. TV about it, so we him nature. Draw me him about him, I'll tell you. I will him about him because in now we hear this man name. He has elevated a lot of people in this community. He has we hug a kingdom money. That is empowerment. No, Pantura. I'm not ready to know empowerment. Yeah, empowerment. This is what he is doing here. And I want to tell him what. Okay, we a lot of distractions. Even from people of HRH. They was I kill him because nobody rejects him at work. To say there was a lot to eat and drink is putting it modestly. At this kind of event, being an Oliver twist is very much allowed to avoid a lot of waste or remnants. The event came to an end for us as our host, Chief Joachim Nwogu, Chinyereugo, one of our Ata-Igbo, and his wife left the scene. Our life, what is culture? People's way of life. Can you see a menu? Atenini. The Onyonyo Omena Lanyibu, Ewela Yena Boring Kegio, one again Nanya, Birikambirio, Atenini. Nsola ni wala, Yakani Jibio. Bye to HRH. But it wasn't over yet. Wednesday 11th of January, the celebration continued in Mbaise as Chief Joachim Nwogu hosted Ndehile friends, relatives and well-wishers in his country home in Onyonyo Mbaise, in Mbaise local government area of Imo State. The women came out in their different cultural groups to honor and celebrate a noble son of Ile for a well-deserved chieftaincy title. Chinyereugo, one of Ata-Igbo. Many notable figures were also present to rejoice with their brother.
If a man invited, making sure no master yabia. And I shot them the Sabbath on the man, a gala. A handy man, Malona Baza, was on a pass, I'm got just Malona Lata, I'm She's talking about you. mmemme kpọsụ kpọmkwem ya hụ ndị ọdịnaka ịnabata chief na lọlọ Chinyereugo of Ata-Igbo Ukwu Ugwu of Mbugwu Ihide onye jikere dị nabata chief ya hụ ndị ọmọcha m ọnụ gawa dị nabata chief dịka ndị band nọ na-enye anyị egwu. Thank you. Asha one name abala, one your sense. Am I daddy ways?
Chukudi mmadụ ebube anyị na-ekele gị maka otu o si were masị gị iji were nabata nwanne anyị nwoke n'ebe anyị nọ ọgwa ihe ekele n'ebe Chineke nọ maka na anyị amaghị na otu gara adịrị anyị taa ma ọ Chineke onye ihe niile dị n'aka ihe si nwanne nwoke ụlọ na-abịa tụọ ya mma biko anyị na-arịọ gị bụ Chineke ime ịtọ mma iwetara ebe ọ nọ ka o zuo ya ahụ ka ọ bara ezinụlọ ya uru ka ọ bara ụmụnne ya uru ka ọ bara ụmụnne ya uru uwe ya ka ọ na-arụ ọrụ o jiri mgbe ejiri chie ya Ukwu Dewodo, and then go. Rabbi, Obigoto, and Abaturo, Roma, Abraham, Ramile, Magician, when you sign his channel, or is welcome. I was waiting, woman. I think we're going to and put them out in me, make all. There are 1 year but this book down. Oh, when I go on, I go and see, I switched. My papa said, I didn't get this very well, the year 2000. If you don't want me to go in there with cheat, I gotta do it. Like, they cheat. Oh, down, it's appointed. So, how about Chief? I don't have a problem. Oh, down. You know what you can do? It's a dinner now. Oh, no, yeah, allowed. I don't know Chief Temple. And I buy a massive okay. We don't allow the Tanama, who is going back to me. But about that, I should headway on Andrew every day. I don't know how to appreciate it. I didn't even ready for it. Until Eze, and then I know I got the check in the days for the whole other. I thought you would pay Nachi as well as who had a mama. Omana, very ready. But then now I wish Mama the Chief. But when I room. Oh, Papa, I look on down. Oh, the plan of
hayazi ekuzongothi mabhilada ayebeka ayile nokho kona abani oya oya unabulu okuza si okola ayiha na nabai adema iwe for olu o meruwa ni ayeye ọkọ so abela ayewu lórí nínú ọmọ agame ìwéyẹ yẹ oníṣẹ sisi ibẹm dẹbẹm wọ chief vitalis machukwu ẹbí akachukwu yes akachukwu ọ dájú lẹ́yìn akachukwu sọ̀rọ̀ ẹ̀yẹ sí ẹgbẹ́ yẹn achukwu nọmba close ẹ̀ka ìwé ọjọ́ à lọ́sí àìráyà ọjà nínú. Cha Igbo kwenu. Igbo kwenu. Ijide kwenu. Okuragu kwenu. Nchikeza ala kwenu. Ijide gburugburu kwenu. Mbaise kwenu. Esi ijide kwenu. Nigeria kwenu. Biko anyị ekpere n'okwu bekee efepegbu n'okwu Igbo n'ihi na ọjị ya na-anụ bekee ya nwe ọjị ndị Igbo na-eji anabata ọbịa ebe ọ na ị gara ewu nna ma nye gị ndị gara wee nye gị mkpụrụ ọjị adịghị mma ịgaraji ọjị si bụrụ ọjị gị si akpọrọ ndị agha nta ọkwa dị n'egwu Chief Ugo Chinyere nwanne anyị nwoke ka anyị na-apụrụ ndị oge ya abalị leta gara aga ga-eturu obi Igbo o bidoro akwụkwọ anyị kpọwa akwụkwọ nwa nwere ebe chigeri chiga ahụ o were ọjị n'iru ana m akọzi ozi n'aha Jizọs onye ọbụla akpara bịa ka ya alụ onye ọbụla akpara ka ọ naghị ike ọ ga-anata ọganihu a na-akọ ya ụfọdụ ọgwụ oge na enye na mgbugbu ihe ebe ndị ọ ga-adị na-achị ọkwa na-adị ụlọ ha na-adọ anya n'ike Chineke ọ ga-erite aka na-ahazi otu oge ọ ga-ala n'usoro ọ ga-adị na-ahazi anyị na-adị ebe na anyị ga-anọcha udo na ebe na-ahazi nwa maka ebe n'obodo anyị Chukwu abịa maka atara alụmọcha Chineke ngosi nwa maka asị Chineke mma n'ọbụla ndị na-akọ ọrịa aka anyị onye ọbụla ndị aka aka anyị ọbụla ndị ga-awụ nke anyị ị ga-adị ya ebe niile ị ga-eze onweghị ndị nọgidere gị a ga-anọ na-eri na-ahụ n'aha Jizọs ahụ Ibo machu na malogi Chukwu gozie gị n'ego Ọbalụgị Krismas Ibo mani chuwu na malogi melo bodo maka na ọ bụrụ akọnyere n'ede ọ bụ ka onye na-eme ọdịdị onye na-eme ọdịdị obodo ị na-eme mma n'obodo gị malia ị na-eme njọ n'obodo gị malia Iwe ọma nke Chukwu na-emelụ gị nwanne m ezi nwanne m biko gị leta obodo gị maka na iwe onye na-emelụ obodo ka eji ama onye ọ bụ
celebration though. Iya
Pastor, what you man agama? On the moment you give it a day, go. You don't want me to go on that, go. Not the mama, not the mama, not the mama. Only the people eat the offering. Our former chief, Chinyereugo. Chinyereugo Ata-Igbo. From the stable of Onyonyo Mbaise, I hereby use this medium and opportunity to congratulate my daddy, friend, and mentor, Chief Joachim Nwogu, on a well-deserved title, Chinyereugo of Ata-Igbo.